Unu nụrụ na news ụbọchị asị na ntụni na-ebu ibu na ọ gara Dubai ga lift ban gbasara visa problem anyị na ndị Dubai nwere. Asị ntụni na-ebu ibu mana ma achọ ka m break ya n'ụzọ emecha vidio ka m break ya but now news that na afọ wash na ike agwụkwa m mana ọ dị same gee na ntị ọ bụrụ na iwe onye Igbo ị nọ na Dubai ị chọrọ relocate to Canada ụzọ emepeela now. My number nọ na page a chat am up ka nyere ndị Igbo anyị aka. Nke a wụ scam ụnụ ama na meti ihe aka n'ihe gbasara scam aka ma nọ na scam. Ị chọrọ relocate to Canada ọwụ school visa ka a na-eme ịchọkwa nke school a ga-emere gị ya but ọ dị ọnụ mana nke a wụ tourist visa. My friend nwetara opportunity ya now. My friend bi Canada